Ndewonu onye ka nkene. Taa anyị ga-amụ mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo. Today we'll be learning the Igbo alphabet. Mkpụrụ edemede Igbo. Ngwanụ ka anyị gbapụ ya ọsọ. A B Ch D E F G B I J K B Q L M O P R C T U A V Z. Ndewonu ụmụ mara mma. Unu emeela nke ọfụma. Ngwa ka ọ dị mgbe ọzọ. N'ishi